Aja. Ugo ebere aja. Ugo ebere aja one. O ji ₦70,000 wee rie ji. O jikwa Correct, correct.